Igbo ndị mụrụ nze m ọzọ, ekene m ọka akụkọ bụ mụ onwe m Prince Tony Major of Africa. Geenụ ntị na ozi na ọkwa nke dị oke mkpa. Nwanne anyị nwanyị nke ị na-ene anya ugbu a bụ onye nke a na-akpọ Benedict Nwosu. Ọ sị na ọ bụ onye Anambra steeti wee bụrụ onye nkwele. Nwanne anyị nwanyị a na izuụka one gara aga na ebe ọ nọ wee na-alarụ ụla ka mmadụ bịara wee wụọ ya fuel wee mụnye ọkụ wee gbawanya bụ nwaanyị enwebulie wee jee ụlọ ọgwụ. Ọ nọzụ n'ụlọ ọgwụ wee rapụ ụwa wee nava mmụọ. Mana nke bụ eziokwu bụ na ya bụ nwanne anyị nwaanyị o soro na mitin ndị Igbo na-eme na mba Italy. O soro na ife niile na-eme na mba Italy. Amarọ ndị bụ ndị bebe nwoke, amarọ ndị bụ ndị bebe nwaanyị. Mana ife anyị madebelu bụ na ọ gwara anyị na nya bụ onye nkwere na Anambra steeti. Anyị wee na-enwetalụ na ozi ya n'ụbọchị nke tata wee na-ayọ nke bụ nwoke nke bụ nwaanyị bụ onye Igbo. Ebe ọ bụ na ivuli vidio a tụọlịa nwanne gị nwoke, tụọlịa nwanne gị nwaanyị ka anyị malụ ma ọ ga-elu ndị bebe aka bụ ndị nkwere, ka anyị malụ ma ọ ga-elu ezinụlọ aka, ka anyị nwelụ mmalụ ka e ga-esi nyere nya bụ nwaanyị aka wee bunetie na Naịjirịa maọbụ e ga-enye na mba Italy, na a ga-anụ ọnụ mmiri okwu site na ezinụlọ n'obodo o si wee bịa. Anyị nwee na-enwetalụ na ozi ya n'ụbọchị nke tata. Ọ bụ na ịnwetago ezinụlọ va onye bụ nwanne nwoke maọbụ ịbụ nwanne nwaanyị, biko vechozokwana ịkpọ anyị n'akara ekwentị. Akara ekwentị nke ị na-ene anya kịta, onye ị ga-akpọta na fonu bụ onye a na-akpọ Queen, bụ eze nwaanyị na mba Italy n'ebe a na-akpọ Firenze, Florence. Ịkpọ onye na fonu, biko kọwalịa na ịbụ nwanne anyị nwaanyị a bụ Benedict Nwosu, maọbụ na ịmarụ ka e ga-esi nwelilu ndị bebe aka. Nke bụ eziokwu bụ na dịka anyị na-eme ife dị otu a na Chineke ya egozi anyị. Chetakwanụ na Igbo niile bụ ofu, ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ụzọ ije. Ekene m unu wee sị ka ọ malụ ụmụ Igbo niile mma n'aha Chukwu okike abịaba ise.